dịka ndị na-ajụ m ka be anyị si were dị, kedu ihe ahụ ike ime na be anyị na-aba ya wee dị mma. Okwu a bụ okwu like ka a na-ajụ m, maka na ịjụọ m ajụjụ m ga-like ịsara gị ọfụma, maka na eso m were okwu napụta dike m mara aka ka be anyị si wee dịrị, ọkwa na obere ihe ka a ga-eji wee mezinwu be anyị, mana obere ihe ahụ bụ ihe fịara arụ. And before amalite si na a ga-emezi ime ụlọ be anyị, ị ga-ebugodo ụzọ fụ onwe gị n'anya, maka na ịfụ onwe gị n'anya iwe mara na o nwego ihe ị chọrọ, then i were aka gị wee nye onwe gị udo, maka na onye nwere udo na mkpụrụ obi na-achọ udo. Onye ọbụla na-enwere udo ada achọnwa udo. So ya ka m nwere ịsa onye nsara ha bụ na ị ga-agbagodi mbọ fụ onwe gị n'anya, gbagodi mbọ jee chọọ udo na mkpụrụ obi gị, i wee pụtazie ya wee kọọ akọ ya gbasara be anyị, maka ọsọ na enweghị ihe ekwukọta ya tata ka ọ dị mma, enwekwana ihe mekọtakwa na ka ọ dị mma, na abụrụ na tinyewere aka gị si oke na inwego udo na mkpụrụ obi gị, maka ọsọ na ihe etinyere anyị bụ ndị Igbo bụ surviving mode. So onye ọbụla nọ na surviving mode na for everything as opportunity or opportunist. Ihe ọbụla ọ fụrụ kama ka o mee, o dị mma. Ihe ọbụla ọ fụrụ kama ka o mee, ọ ya bụ ihe bụ nsogbu anyị. Daalụ na ụmụ Igbo, ka ọ dịkwa.